otu ọhaneze ndị Igbo na mpaghara mba ụwa ngalaba ya nke ndị ntorobịa abagidego na njem iji wee letagasịa ngalaba ewumewu gasị iche iche ọchịchị aka na-achị steeti a Ọkammụta Chukwuma Soludo na-abagide na Anambra steeti. Na otu n'ime njem a ka ha nọ wee gaa leta ogige ebe a na-arụ obi gọọmenti steeti a ọhụrụ nakwa ebe obibi gọvanọ ọhụrụ nke dị n'Awka. Ka Emmanuel Chigbata kọchapụrụ gị akụkọ a. bụ njem ka onye isi ndị ntorobịa nke ọhaneze ndị Igbo gbaa gburugburu bụ Maazị Chukwuma Obelezuokwu kọwara aka na-achị steeti a dịka ekpere nke Chineke zara ndị Anambra nakwa ndị Igbo gbaa gburugburu. O mere ka amata na ya bụ obi gọọmenti nakwa ụlọọrụ gọọmenti bụ nke a na-arụ etu o siri kwesị ma kwee nkwa na otu ọhaneze ga na-akwado aka na-achị steeti a. N'akụkụ ya onye bụ onye mgbasa ozi nyegara otu ya bụ ọhaneze ndị ntorobịa bụ Maazị Chika Adile toro ụdị agamnihu ya bụ ọrụ na-enwe ma nwee mwute na ọtụtụ ihe aka na-achị steeti a na-alụ bụ nke a na-adịghị egosipụta nke ọma. Na mbụ ya bụ otu jere njem leta nyegara Eze Chukwuemeka Eri nke Enugu Aguleri nke dị n'okpuru ọchịchị Anambra East iji nata ngọzi ya nyegara njem ahụ nke ha na-eje. Eze Eri kpọkwuru ha ka ha bụrụ ndị ga na-akwanyite asụsụ Igbo nakwa omenala Igbo. Ya bụ otu ọhaneze jekwara njem nleta nyegara kọmishọna na-afụ maka ndị ntorobịa Maazị Patrick Ayamba nakwa onye isi ọhaneze ndị Igbo worldwide nke steeti a bụ Chief Chukwuemeka Udodeme n'iji wee kọwaa etu a ga-esi wee na-akwanyite ihe gbasara Igbo. Site n'Awka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.